Ugwumba. Afam bụ Chisom Chikwendụ. Na-asụ unu biko unu echefukwana omenala na ọdịnala ndị be anyị. Ma ka unu na-emekwa Ugwumba na ọ na-ewetara unu ihe niile na-eme na be anyị. Ekene m. Ihe mere na nke mbụ mụnwa abụ onye nọ ebe a dịka nsikwere n'okwu Chineke ana m achọ ịkagbu ihe gbasara aka nri na aka ekpe n'ala Igbo maka anyị na-achọpụta na ndị Igbo bụ ndị Israel and abịa na Israel ihe eji akpọ mmadụ aka ekpe na Israel bụ onye merụrụ ala mana ebe achọpụta ihe ndị Igbo ji akpọ mmadụ aka ekpe ka ahụ na onye na-enweghị ikikere ịzọpụta onwe ya ka a na-akpụrụ kwunye na arụsị ọ bụghị onye ahụ enweghị ala o merụrụ ya mere njasị ka ndị Igbo kwụsị ihe gbasara aka ekpe na aka nri a ọ dị mma mmebi onwe ihe dị ka aka ekpe na aka onye merụrụ ala bụ onye a na-akpọ outcast n'okwu oyibo nwoke dinere nne ya maọbụ onye gburu nna ya maọbụ onye riri anụ mmadụ gbuo mmadụ rie anụ ya na ihe ndị ọzọ dị iche iche akwụkwọ nsọ kọwara dịka anyị bụ ndị Israel nọ na Naịjirịa mana ịkpọ mmadụ ibe gị aka ekpe maka na ị karịrị ya ịkpụrụ ya kpụje n'ihu arịsị sizie na ọ bụ onye aka ekpe amụnwa ekwenye gị na ya o meghị mmadụ aka ekpe. N'ebe anyị na-egwokwu omenala nwa m si ya ọ chọrọ ịlụ onye ọ hụrụ n'anya ama aja ajije ọ bụrụ na ọwụ a ga-ebu ụzọ jụọ aje ụlọ ochi ka ọte ndị ahụ dị enwere ha ahụ ọma awụha ndị ochi awụha ndị akwụkwọ na-azọ awụha ndị aka ịkpa ahụ gịnị a ga-adị ya ọdụ bara osisi adịcha ya ọdụ ịma ụmụaka ụgbọ ka ha kwuru na-eme bata asị nna anyị ga-ekwu ka anyị ga-ekwu ekwupụrụ ka anyị ga-ekwupụ anyị hapụziri ọfọ ya tụ onye ahụ anyị ga-adị ọdụ ya jizie ihe ọ hụrụ ya werezie mba ị ga-emebi ya mba ị ga-emebi ya anyị na-emebi ihe mere ka ọjọọ emebie ka ọma emezie ya omenala ga-adị omenala ga-atọrọ ọjị ihe nọ n'ala Igbo ọ nọ na nkwere mmadụ chi ịlụ di ma ọ chi ịlụ nwaanyị a na-ajụ ajụjụ ọwụ for me alone to decide maka ofu ya dị alụ nwaanyị na nkwere ahịa ụmụnna gị kwuru ka ị ga-eme wepụ ya amapụ gị n'iwu ụka abatara mana omenala ya adị maka Baịbụl sị gị were nke Chukwu nye Chukwu were nke Siza nye Siza ofu onye ya eteku decision ya ịghọtago omenala ọ nwayọ nwayọ ọ ya ada ịda mana ọ nwayọ nwayọ ihe ọbụla shi na mbụ na-ejighị eji Abraham was the father of the nation. Even mgbe ọ na-aka nka because ọ mụrụ nwa late mgbe ọ na-aka nka mana ya agala nwụrụ ọ gwara ndị na-asa abịa sị ha biko ha gakwa na agbụrụ ya ga-alụọrọ Isaac nwaanyị agbụrụ mmadụ ọwụ gịnị ọ ndị ziri ezi dịka so nwaanyị bidoro ya omenala si na mbụ bịa from Abraham from Chineke ọwụ omenala ị ga-alụ onye agbụrụ ị gaghị anọ n'ugbu a gị ga-achọwa onye na-awụghị onye agbụrụ gị aha m Pastor Ego Aṅụnobi ihe awụme chief n'ala Nkwere and chieftaincy Adaugo Nkwere anyị na-efe arụsị so nwa m nwaanyị so nwa m nwoke pụta echi hụ onye ọ ga-alụ asọwa onye obodo a asọwa onye Canada asọwa onye si n'eluigwe a mmasị agawa so long as onye ọ ga-alụ ga-ahụ ya n'anya lekwata anya ọfụma ọ laala anyị nwabụ ndị Igbo bụ ndị ezi ama ọbụ ire anyị emebigo omenala ya anyị nọ n'obodo ahụ na-abụ ka anyị nwere obi aṅụrị ka anyị bịa taa bịa nwere aṅụrị ọ dị ka ịbara m n'ime wee jụọ m ajụjụ a ihe a na-egbu m mmụọ ọ na-ewute m ka m malitegodi na mbido oge anyị bụ ụmụaka anyị na-etopụta emere ka anyị mara na onye mụọ ejima egbuo ya
nwatakịrị ya mụkwara na ya pupụta eze buru eze pụta ma ọ bụ bu ụzọ pụọ eze elu atụpụo ya n'ajọ ọhịa. Mana ndị ụka mebiri igbu ka a ghara ịdị na-egbu ejima. Ndị ụka batara so kwesịghị ka a na-eme nwatakịrị pụta pụọ eze asị gbuo ya, ọ kwụsị. Mana ọ na-ewute m na abịa n'ala Igbo taa na ihe gbasara osu na diala ka na-eke achịcha ruo echi ha bịakwa na-eburukwazie ya bata n'ụlọ ụka. Onye bata onye ụkọchukwu maọbụ onye pastọ maọbụ gịnị ka a na-aza bata n'ụlọ ụka o jiri nwayọọ chọba agbụrụ ndị nke ya na ọ bụ ndị nke a enyewe ọkwa enye ya ndị nke a ma ọ hapụ ndị nke ọzọ. Ihe ahụ a na-eme onweghị onye na-akpọ eru otu. Baịbụl sịrị anyị erula otu, anyị emela nkewa. Nwa onye na-eme nkewa ga-eketa alaeze eluigwe. And ịbịakwana ile anya otu ihe siri dị taa, ụwa agwụla o, Jizọs na-abịa ọsịsọ. Gị kwuo ya n'ala Igbo ha sị gị na ọ nọ na Baịbụl na Abraham na akwụkwọ Jenesis isi 24 na Abraham sịrị ije lụtara ya nwaanyị na agbụrụ ya. Ọ bụ eziokwu ka ịkwanụ ndị wụkwu na agbụrụ nke anyị. Ihe na-eme ka ị mara taa bụ ndị ahụ ịbụ osu bụ ndị na-ekpeghị n'aha Jizọs. And akwụkwọ nsọ mere ka anyị mara na onye ọbụla nọ n'ime Chineke, onye ọbụla na-akpatara Jizọs, ihe ochie agabigo, ọ bụọla ihe ọhụrụ. Ile anya ị ga-ahụta na ụfọdụ na-atụwa onye sịrị agba ọ bụ osu tụwa nwaanyị nke ha kpọrọ diala ime. Ha chọpụta ha sị na ha ma akpe, ha kpọrọkwanụ nwa ahụ onye ahụ ị mụrụ dose, kedikwana ọbara ejiri mụọ ya. Ọ bụ amaghị ihe ka ọ bụ. Ọzọ n'akwụkwọ nsọ mgbe Kolenus Pita, Jizọs sịrị Pita jekpuru Kolenus dọọ ya gwa ya okwu Chukwu, o wetara ya wedatara ya anụ si n'elu, ya sị mba na anụ arụrụ arụ. Chineke asị ya n'ihe m mere ka ọ dị nsọ emekwala ya ka ọ bụrụ ihe rụrụ arụ. Ndị Igbo na-ege m ntị, onwe ihe dịka onye ọbụla kpere ekpe n'aha Jizọs. Anyị bụ agbụrụ Jizọs ugbu a, mụ na gị abụọ Jizọs ji ọbara ya gbata anyị. Mgbalikewenụ ntị, ọ bụrụ na onye chi biri ego o je biri ya onye ahụ ebu osu, onye bụ onye ọha sị na ọ kpọrọ osu nwee mkpa o je bikwara ya onye dị ala na-enyetara aka n'ụdị ahụ. Onye osu arụ ụlọ onye dị ala eje biri, mana ọ rụzie n'ịlụ nwaanyị asịzi na agaghị alụ.